Ogamatu, anyị na-ekene gị ọgwụ abịa na site oyiji Oruku kpatakpata maka oyiji bụ ma anyị chere ka anyị mara otu obi si wee dị gị na mmemme ndobe ịmawa okewa merụ n'Oruku na nke ikpeazụ a ka anyị n'onu gị sa. Nke mbugodo bụ na anyị kenere ndị ụmụaka eze nwoke ahụ adịghị mụtara na mmemme ha o mere mana ka mme ego ka ị mara na ndị ji ada aga ọfụgburu na mbụ na izizi na anyị gwara ọjị kpọkwuo okewa na ndị se n'azụ kpọkwuo ndị oke ndị mma na ndị na-amagọ che nke ha gọrọ ka ndị anyị amaga ọfụgburu na mbụ na ọ bụrụ na enwere ibe anyị mere anyị mechaa ya oge anyị ga-enye ha ya ọ bụrụ na ya chọrọ anyị pụọ ya ọnụ mmiri. Thank you, sir. Thank you, sir. I am no issue no no. Even to the eco. And do okay where they mutaro mulim. Mutaderunki. The happen you go to the who been a hotel book where they. You don't want who is be. Sir. Hey man, you're on a bonnet. Hey man, you're on a bonnet. Had that on movie. Upon the nke onye na-amaghị ya bajụ onye na onye fu mmadụ ụzọ dara anya kawara mma ihe onye fu ụzọ dara anya ọ bụ na-amaghị chef ọkpọkpọ gị neta onye ọzọ kanyere jụọ ise gị ana m eke eme oge ihe dị otu ọ kakwara ka eji eme ihe mma ihe na omenala ada agụ agụ ya onye foru nke ya na onye ya eji akwa na ashịrị kpa ewe ya eji akwa na ashịrị ibe ọ na-ejighị eye ya ya ekwu akwa na ọ bụ eziokwu etiti iwu ejibe ịmawa oke wa Okay, sir. Thank you very much, sir. Amen. Confirm.